Ụmụ Igbo golibe. Onye bụ nwafọ Igbo na-enwe aṅụrị. Asị m na Igbo amaka mma. Igbo amaka mma. Ụmụ Igbo jọlịba. Onye bụ nwafọ Igbo na-enwe aṅụrị. Ụmụ Igbo amaka mma. Igbo amaka mma. Ụmụ Igbo golibe. Onye bụ nwafọ Igbo na-enwe aṅụrị. Onye bụ nwafọ Igbo na-enwe aṅụrị. The police while President Muhammadu Buhari had said are monitoring the Nigeria. They also asked the force to remain. Akwa nnu na mmanụ. If you want to protect, you can't embark on peaceful Nnu protest. na mmanụ. But we have looked at the Ose. arguments back and forth. Ose adịghịkwa. Because if you look at it, Onye sị na mmadụ saying that na-ebe. our leader has Tata been ata nwere in anyị eri detention isi akakwa since nke ọka. 2015 to date, despite N'omenala Igbo niile, enwere ihe ubi a na-ekele Olisa. Na mmụọ bụ onye na abụ na-ekele Olisa. Na adị ndụ rie ji. Isi kakwa m ka ọ kalị. Ise, ise, ise. Isi ka ezinụlọ m ka ọ kalị ji ya. Ise. Isi ka ụmụ m ka ọ kalị ji ya. Ise. Isi ka anyị ncha niile n'ebe a ka ọ kalị ji. Ise. Onye na-elo mmadụ ibie ihe ọma, isi karịa aka. Ise. Onye na-eche mmadụ ibie ihe ọjọọ, si gbujie ya ka ji. Ise. Olisa gbujie ya. Ise. Onye achebe ya ejelu na. Ise. Onye anawa ya nalu na. Ise. Ọrịa niile ya bịa ebe a, enweghị onye eri ajọ nri. Ise. Onye ọbụla dị n'ebe a ga-agbụ ya ọya. Ise. Onye ọbụla dị na be mma ga-eme ka ahụ dị ya mma. Ise. Onye ọbụla na-anaghị atụ egwu Chineke. Ise. Aja ala na-asọpụrụ aja ala ana were onye ahụ ọ chọrọ isi na aja eji gbuo nwoke, gbuo nwaanyị, aka nsi na aja makwa onye ahụ ọnụ. Ise. Chukwu abịa maka ụwa ka anyị nọ n'aka. Ise. Onye na-asị na ya nọ ozugbo na nsọ ji ka anyị riri ji ahụ nwa ka anyị likwe na ahụ ọzọ. Ise. Ekwenụ ji m, biko, ụzọ elu ihe jupụta aka niile. A sịkwa onye bụ isi ya bụrụ isi ma ọdụdụ enwere ube. Anyị anọ n'etiti, anyị anọ n'isi, anyị anọ n'ọdụdụ, ebe ọbụla anyị nọ, okenye lụgbado anyị, biko kenenụ. Akwa mmanụ ka anyị riri. Ee, ekwenụ ya nọ. Anụta ebe na-eso anyị kewekwa ya bụ oke, anyị kewe ka edebe anyị ha anụ ogwugwu oke ọkpala ekwe ya anọ wele nte ebe nekwe nke wu anụ chike agụma nekwe nke wu anụ agba ogwu oshianị ka oshiakụ ụdọdụ mmiri oshianị ike nekwe nke wu. Anụ akaba ogwugwu eze nekwe nke wu. Ana mkpọ nekwe nke unu. Ana ogidi nekwe nke unu. Ndị oke n'elu ha n'ọkwa ha bịakwa soro ibe ha rie nri, amachakwa mmadụ ọgwọzịa ndị bịa na amaghọ igbudo ọra niile bịakwa soro ibe ha kelee oke bụ ndị na-eme nke dị mma. Ma ọ bụ na agụụ na-agụ na-enweghị onye na-enye ya nri, ma ọ na-eme nke dị mma, ịbịakwa anyị bịa rie nri ekwe ya ka a na-agbu unu. Ise. Ikwenụ ya nụ ka anyị kpata akụ rie ọkụ. Ise. Dịkwanụ ndụ. Ise. Olórí Igbo náà. A sị na olu onye olochie amagọchala aja ana na oluo na chimu chimu merigwe ji mgbe ahụ udo bụ onye ụwa m olukwo ebu chimu lie ji gịnị chie niile gị na ha yi lie ji na gị bụ chimu erighọ na m erighọkwa na chimu erigo ji. Olórí Igbo náà bụ. Olórí Ugo na-abụ. Ewe. Ụmụ ibe mmụkwa na olukwe na ayo. Na-eke mmụọ. Dada. Obere abanye m ka ibefe pụọ emere ibe na ka m bịa. Ya na one side. Afụrụ m ya anya. Onye ụwa m. Chelu, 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 chelu. Uchi m na ewu na-egbu egbu ọ na-egbukwapụ ihe ọbụla bụ ihe ike. Wee na-ekene gị bụ chi m dekalụ m. Ka anyị mechara ihe anụwa ka anyị meta bụrụ na ọra ndị mmiri ma ọgwụ ọkwọ ọra bịara ije kele na ọbara ka unu lawa. Ọbara egbu mgbukwa onwe tụwa ndị niile achị na ha na ha na-echukwu na chukwu na nso. Anyị richakwa ji anụnwa ka anyị jee mgbalu mgbe ahụ. Otu a ka ọ dị. Esi na ya adị. Mgbe na-eme taa na achọrọ m ikele Olisa na nchekwa na owuwe ihe ubi dịka ndị Igbo na-eme na arọ kwụba onye ọbụla bụ nwa afọ Igbo na-asọpụrụ omenala na-asọpụrụ Chukwu ga-eme ibe owuwe ihe ubi dịka ndị na-eme n'oyibo kpọrọ ya Thanksgiving nọ nke mụ ka m na-eme taa wee na-ekene Chukwu na ndụ onye mụ na ezinụlọ onye bibe m na-eme taa. Kedu ihe eji mara gị? Ife eji malị m, ụfọdụ malị m dịka Ugonabọ, ụfọdụ ndị malụ olu m ụlọ malị m dịka Ogbuefi Onoli Ugonabọ. Onoli ka m bụ. Kedu ihe ọ pụtara? Onoli anwa bụ echichi nchiri dịka o si dị na ebe m na-eje ofufe nke m nwa. Ebe m na-eje ofufe nke m nwa bụ Igbe Igbe ọgwụ bụ ndị ụka omenala. Ọ bụrụ dịka na ụka ndị Baịbụl, ihe m kwesịrị ịbụ ebe anwa bụ ụkọchukwu n'ọnụ ndị ụka Baịbụl. Oke, kedu ka ihe omenala si wee maa gị mara gị? Ọ na nwata ka mụrụ ya maka o site na chi? Ezigbo ajụ. Ee, ndị Baịbụl nọ na tachia na bụrụ ebi maka na ọ bụrụ na ihe anyị fụ na-eme na-akpọbalị ya n'ahịa mmekweri ọnụ. Ọ bụrụ na ibe a na na-agba ya dịka Baba Ijebu ma na Jabet ma gbarịa nwi na onye nye mmadụ kama na ọgbụgolu bụ oku mmụọ kpọrọ mmadụ. Anọlụ main market, azụrụ m abada, alụkwuru m ọrụ akụwa malị m ọfụma, amalị m tiles, alụ m a na-ama granite, alụ m tarazo dalụkwa ya ọfụma ụwa malị onye mbụ feni kwuo efeni na 93 ihe a buchitekwa m azụ mbidokwa ụwa n'isi. Emesi m mgbe m ji kwetazie na ihe melụ Sọl n'ụzọ Damascus ihe mere mbụ mmadụ o si na Sọl bazia Pọl maka m ekwetara ọrụ a eyi m POP n'onu m a 18 months wee kweta wee lụwa ọrụ a. Amụrọ m ọrụ a n'aka nwoke ma ofu mgbọsị, amụrọ m ya na be nwaanyị ma ofu mgbọsị. Nna m lụọ ọrụ a mgbe m dị arọ mgbe arọ 10 ka nna m nwụrụ, ma nna m nọ n'ọrụ a. Ebe nna m bụ nwa diana ọrụ a si ya. Ebe nna m mụtara nna m bụ nwa diana bụ ogwugwu ọha nwe bụ isi ọrụ a. Ebe a mụta nne m, ụmụnna a niile bụ dibịa dibịa ka ha bụ. Ebe nne m bụkwa nwa diana ofu ọrụ a ka a nọkwanye. Ọ ga-ama okirikiri amụghị m ya amụ, mama gbakwuru ya agbakwu, mama gụtara ya n'akwụkwọ na-apụta m ụwa kwudie ọkwara eri mbinyekwe na ya aka ka ibe niile mmebe na ndụ m ji gabalị ma gabalị. Ma mgbe m lụrụ tais ma tarazo m ibe na-emepụta nwụrụ m enweghị ihe mmenwụrụ na ndụ m a. Mana ebidoro ana m za oku akpọrọ m agbatakwu m ala ebe a nọ kịta bụ mụ nwa nwe. Azụkwuonu m mmadụ na mahadum zụpụta ya, lụkwa nnukwu ụlọ na be nna m, agbago m moto na abụ kenekwa Olisa na nke dị n'iru ka kakwa ya na ma mụrụ ya amụ. Na mgbe nna gị ka dị ndụ, nna gị nwụrụ mgbe ị dị arọ 10. Mgbe nna gị dị ndụ, o nwee ihe ọ hafe gị n'aka na nwata ka ọ bụ iji aka were chọwa ya, dịtụ mgbe ị na-azụ ahịa ndị a na-enwegasị problem, imechazie chọtazie akara aka gị, then nna gị, o nwee ihe ị nata n'aka nna gị? Enwere ibe nnata n'aka nna m ma ofu, maka enwere ibe mma mgbanwe a mụrụ ya ncha niile na Katọlik. Mụ na onwe m kwesịkwuru ike kwetekwuo na Katọlik, mana ọlị n'ọlụ na m gbakwana ya akwụkwọ. Mụ na nwunye m gbakwuru ya akwụkwọ na Katọlik. Enwere ofu mkpụrụ ibe nna m rapụrụ, maka enweghị tụ uche maka ụdị ihe awụ. Onye ọbụla o ji aka na ngwuru adasị mmadụ ji emebe ihe a n'ụghọ. Mgbe o bidoro ụwa, afụ ihe na-eme onye ahụ, malụkwa nọ ejiri malụ ndị dị ihe na-eme onye ahụ. Elee ihe ndị mmadụ ji agbasi ọsọ gbasara omenala? Ee, ụfọdụ ihe ndị mmadụ ji agba ọsọ gbasara omenala erika. Onye maalị na aka ya adịghị ọcha n'ụwa a, ịpụta inwe ike ibo mmadụ ihe ọ na-emerọ, ma si kweta na nke ikwuru bụ eziokwu, maka enwere ebubo ya ebo mmadụ, egbuo onye anwa tupu ama na eziokwu egbugo onye anwa. Onye na-eme omenala ama emerata mmadụ ibia ụdị ya. Enwe ndị ya eje nata mmadụ nshi poison, akwụ onye ụgwọ, o weli ebe nye mmadụ, o gbuo onye. Onye na-eme omenala ya emeri ya ime ya, ogbuo gị. Onye na-eme omenala a na-echere ajọ echiche nyere mmadụ ibie. Onye na-eme omenala a na-ezu ori na ọ na-amụtara nwa nalị n'iyi. N'ibe eji agba ọsọ na omenala bụ na onye mebie, ogbuo onye. Na omenala marọ nne, marọ nna, marọ nwa. N'imebi ya n'ibe n'ụbụ nsọ onye ọ bụ onye nọọsụ tufia na ọ dịghị mma. Omenala egbu onye ahụ. Ebe kpata ụfọdụ ji agba ọsọ, onye jiri onwe ya n'aka enwere ike ịkwụ elu Chukwu na ndị a n'ugwu na-agba ọsọ n'omenala. Ihe gbasara omenala ị na-eme taa, dịka ịwa ji, dịka isi wee kwu, Thanksgiving, ma ọ bụ na ndị na-agụ Baịbụl ma ndị ụka, mmụọ ndị a ha na-achọrọ ihe a n'ala mmụọ, ha na-enwe aṅụrị n'ọnọdụ a? Ozigbonu, dịka mgbe a na-akọwara anyị n'akwụkwọ nsọ, aja Elijah na Baal akwa, ofu ụdị aja bụ aja Elijah na-enye Chukwu otito, maka Chukwu bụ mmụọ. Bịakwa ofu aja usuru ọkụ onu kpatali na Ken gburu Ebel maka anya ukwu. Aja mmụọ anwa kpatara na Abraham nwere okwukwe na aja usuru ọkụ a na-achụrụ Chukwu, izikọ na mmụọ na-enwe aṅụrị ya. Chukwu wee nwane ya, wee sị ya kpụrụ ofu nwa ya n'oke ogbuolu ya Isak, ma were okwukwe ka ọ chụọrọ ya aja na Chukwu ya anara aja usuru ọkụ. Ọsị ya ga-egbu na nwa gị na-ebu na were ya chọrọ Chukwu aja na achọrọ ịma ka okwukwe ya dị. Mmụọ niile bụ mmụọ bụ ndị ichie anwa bụ Chukwu abịa ma na ndị ana ndị bụ adị tupu anyị bịa na-enwe aṅụrị ebe a na-eme. Ọ bụrụ na bịa na-enwere aṅụrị ya ka anyị mesiri arọ gara aga mmemezi ọzọ. Ihe a bụ ọgụ arọ na abụọ na arọ 3 m bidoro ọlụ a. Okwu akpọnuru m nie iji sikọ m na ndị m na-emeli ihe a na-enwe aṅụrị na ana mmụọ. Ezi nwa si Ifite Oraifite na Anambra Steeti. Kedu maka Tony? Kedu maka A mgbe ị na-egbu egwu nọ n'iru arụsị na iru agwụ gị, ị kpọrọ kpọọ mmụọ dị iche iche, ma mechaa kpọkwazie nwaanyị mmiri kọkere ya ọfụma. Ee, ibe m ji kpọọ ndị mmiri bụ gịnị? Abịa na Baịbụl na agụrụ si na ọ bụ n'elu oke osimiri ka a tọrọ ntọala nke Jehova niile nke usu nke ndị agha na arịba ajọ omume mmadụ ama enweghị ga-eguzo n'iru nna. Ebe ọ bụ na ọ na-ebu n'oke osimiri ka Jehova Chineke tọrọ ntọala na ya nwa, enwere iwe dị iche na-akwa ọcha ndị mmụọ ozi anwa bụ ndị eluigwe na-eyi ka mmiri na-eyi. Onye ọbụla a ya eme awụchapụ nje ekele ụwa dịka sị na-amụnwe mmadụ n'ime mmiri Chukwu, ọ bụ na mmiri ya enwe mmụọ kwenyere na enwe ndị nwe mmiri ana ndị nwe mmiri anwa bụ ndị ya na Chukwu kele mmadụ, dịka ha kwuru sị bịa ka anyị kee mmadụ n'oyiyi nke anyị. Ekesie mmadụ, eweluzie onye na Chukwu kele mmadụ dewere anyị, maka ibe niile dị mma n'ụwa anụnwa, ma ụlọ a na-alụ, ma moto, ihe ọbụla ọsọ nya dị, ọ na mmiri ka ebu ụzọ pụta tupu afụ ya n'elu ala. Chukwudi, si, Christopher. Chief Executive Officer, TC Udi, Oil and Gas Limited. Ee, ọtụtụ ndị mmadụ na-enwe nsogbu dịgasị iche iche na business dịgasị iche iche, asị na ndị a na-amụ ha site na mmiri, mana ha chọrọ ime comply. Inwe ike ịkọwatụ site na onyonyo a na-ama ihe mere na mmadụ amụrụ ya o si na mmiri wepụta ụwa? Nke bụgodo eziokwu, ọ bụgodo nnọọ ndị isi ụka niile dị n'ụwa ma nke bụ eziokwu, kama ife na-ewute na ba na-agwarọ ndị nọ n'okpuru ba eziokwu, fapụtaba esi n'azụ mee ka a ghara ịsị na fa kụzichara nkụzi nke okwukwe danakwa n'ime ya. Enwere mmadụ dị n'ụwa a mụrụ amụ n'ụwa anụnwa bụrụ na mmiri ka o si, dịka ebe a na-akpọ statue mmadụ. Onye ọbụla ga-abịa ụwa bụ na mmiri ka o si abịa. Onye mmadụ ọbụla na-abịa ụwa bụ mmiri ka o si abịa, nwee si n'eluigwe abịa, maka na eluigwe a na mmiri, mgbe mmadụ anọrọ n'ụwa ka eluigwe na ana ghọọ oghe, ha na-afụ onwe ha. Garden of Eden or whatever bụ na ana ka ọ dị tupu ụbara mmadụ bịa. Chukwu wezunarị mmadụ onwe ya, zoo ya iru ya, ma wee kee ọlụ. Chukwu zoo onwe ya, weluzie ndị nke nọ n'ala na-elekọta ya bụ mmadụ anya, tinye na mmiri, si ya nekọta anụ niile dị na mmiri na mmadụ anya. Onye ọbụla asị ya na mmiri na-enye ya nsogbu, ọ ndị na-eje ụka na-eme na ụfọdụ na-anwụ ọnwụ ifele. Ndị asị na ha bụ ndị isi nchụàjà n'ụka, ndị na-amakwuru agụ ma akwụkwọ nsọ bụ Baịbụl, na-eme na mmadụ mmadụ ya azọta ndụ ya nwụfu ọsị, dịka pastọ kwuru, dịka Baịbụl kwuru. Ọ bụrụ na mmiri na-enye gị nsogbu, achọpụtara na mmiri na-enye gị nsogbu, ị malụ mmiri na-enye gị nsogbu. Mmiri dị na be nna m ama nye gị nwa nsogbu, na mmiri dị na be gị ga-enye gị nsogbu. Achọta mmiri bụ mmiri gị anwa, kedu ihe osisi ma elie? Ọ sịghị na ọ sị gị bịa nye ya ọkụkọ, ma gị nye ya ewu, ma gị bịa mee salaka wụọ arụ na mmiri n'ọgbụna. Jee wụọ arụ anwa, ihe na-eme ya rapụghị ọsọ ya ije chi pope n'eluigwe, jebe n'igwe je chie pope. Ee, n'ọnọdụ dị otu a, ọ bụkwa na enwe onye ihe dị otu a na-enye nsogbu, kedu aka ya inwe dọ na position ya mere onye ahụ? Onye nwere ụdị nsogbu anwa kwetara na ya nwere ụdị nsogbu anwa, otego anyị si enyere ndị mmadụ aka na ọtụtụ enwere ihe enyere aka. Mbọsị Eke gara aga, Eke nwanne nya, nwanne nwanne nya, ọ sị na mmiri ya na ebe onye a, ebe mmiri ya dịbu na Njaba, onye ọlụ, mana ebe mmiri ọ ya eje kwuo okwu lụọ ọlụ dịbụ na Njaba. Atụtụ ya bụ alụ, kwuchaa ya, o kweta, ejee na Njaba jee merie ibe ya na chi ya kwuru. Onye bịa kweta na ibe na-enye ya nsogbu, o mere ụfọdụ ụmụ nwaanyị ha na-anụrụ di mgbe ha kwesịrị ịnụ di. Ọ na-eme ụfọdụ ụmụ nwaanyị ha na-amụrụ nwa mgbe ha kwesịrị ịmụ nwa. Ọ na-eme ụfọdụ chọọ ịmụ nwa, ọ ma mụkwa ya otu o kwesịrị, kama ada na-agbapụrụ ya ahụ wee kuta nwa. Emechazi ihe mmiri a, ihe na-eme ya ahapụ ya? Emechaa ya, ihe na-eme ya hapụ ya, ọ dịbakwa ezigbo ndụ. Thank you very much. Kedu ndị na-ekene na mmemme ị na-eme tata? Ndị na-ekene na mmemme a na-eme wụ, onye izizi na-ekene bụgodo Chukwu, Chukwu abịama na ndị ana ka m na-ekene, kenekwasị ndị mmiri ahụ, kene agwụ m, kene nna nna m va bụ ndị ọ bụ ha nwe ọfụ anụnwa njem ihe a, kenekwazịa ndị nke ife nna afụ anya, dịka nwanne m nwoke bụ Dr. Chukwunonso Uche Ndọkọchi Ụzọ, bụkwa onye mụ na ya nọ n'ọrụ a, ezigbote nwanne m nwoke nyere m ezigbo aka n'ọrụ a. Kenekwa m ezigbo enyi m nwoke Chidi Ikenna Amaobi, ezigbo ọkwụ aka m, onye bụ onye isi ndị Igbo Amaka na-emepụta ejije ndị Igbo. Igbo Amaka Production. Kenekwa nwunye m o, na nwunye nye m ezigbo nkwado n'ihe a, na ụmụaka niile na-ayọ ndị niile nọ ebe a. Ha ma ekene onye ọbụla, ma ndị ka ya bịa abịa, ma ndị bịagolo abịa, ma ndị so eme ihe a na-eme kata. Ekene m onye ọbụla, si na ọ ga-adịrị na mma. Ngwa, daalụ o. A na-ewu waya n'elu. Aṅụrị. Niile bịa tata nọọ, ihe ọma, ihe ọma bụ ihe na-eme na bugu ha agba tata. And na ebele m bụ na asị ụkwụ ha jiri dị ebe a ka ha eji wee na be ha dị iche iche. Afa m bụ Prince Dominic Okesiri Ekwuru. Prince Dominic Okesiri Ekwuru, Ọbata Olivia. I'm from Ogbayi, Oto Gomez, Otodo Village, in Ogbayi, Bayelsa State. Ikwu na mere na Asaba, Solu. So, mụ bụ ọbụka m ka ọ bụ, mezipụta ọyị m. Mụ na bụ ọmarụla ka ọ bụ. Atụrụ na abụ ọ na-eme ihe karịrị mmadụ, karịrị mmụọ, mana tata bụ nke ka anyị nọ. Ọ sị na Chukwu mere ihe ọma na ji ọkwara sie olugo mbute n'ugbo ya. Abụ m nwatakịrị gaa university, mara university, eji m degree m. I once SSS gbara campus Britain Eguru nwere apụ ihe na-eme eme bụ dibịa ka ọ bụ. A sị m ndị eme dibịa emesikwa ike o. A nke Chukwu ezekwara nụ. Ọmaka mere anyị onye sị ihe na-eme amaghị aga aga afọ mana adịghị ndekwa onye ahụ ọrụ aka na-ekwu okwu ya. Ọ bụ na di ya, mmadụ na mmụọ. Ada m oji na-azụ ịga na m oji. Ada m oji na-azụ ịga na m oji. Ada m oji na-azụ ịga na m oji. A sị ọrụ na asị ọmaka mere anyị o. Okwu oji maka ji echi azụ o. Onye na-ebi ya next year ọ ga-egbere ofefe ebe ahụ. Ọ ga-arụ m n'elu ebe ahụ. Ọ ga-agbara m tupu na ekwuru ego ga-adịrị na mma o. Ụmụazị na-awụ na-agba mbọ. Odogwu na Malechi a. Next year Ụmụazị na-awụ na-agba mbọ. O gwara efere m n'obodo a. Ma otu enu. Odogwu na Malechi a. Aka na aka akpa. Nwada Chiamaka. Nwaada Chiamaka. Eze nwanyị. Eze nwanyị, eze nwanyị na Mmiri na-eme ihe ọkụ ka eji mara m. Ka m si mara onye na-eme ihe bụ Onori Ugonabụ, Ogbuefi Ugonabụ. Ọtụtụ ndị mmadụ na-akpọ ya ọtụtụ afa dị iche iche. A na-akpọ ya Ogbuegbune, a na-akpọ ya Ogbuefi, a na-akpọ ya Ugonabụ, mana ya bụ onye bụ nnukwu mmadụ na-emesi ife ike. Onori Ugonabụ, Ogbuefi Ugonabụ, amaara m ya dịka onye omenala, dịka nwanne m. Ee, mgbe m buru dada nke abụọ a, ha sị na ndị ụka ga-aghọrị m andị na ndị ụka na-eje n'omenala na-emekwa n'elu omenala na omenala ka si wee bido na ntọala. Onye ọrụ ọbụla bụ n'omenala, na ịrụrụ n'elu na ịrụrụ n'ala, nọ na ọdịnala ka ị ga-ebido ịchọgodu ọ n'ọdịnala na ị na-ewuru na ị na-afịa afịa bụ n'ọdịnala ka o si wee bido.